that you know where it is coming from. Yes. Yes, sir. Naiku. Hello, sir. Naiku, biko. Asma kpọọ gwa gị na nwere ike esi ebe m nọ na-achị ya lawazi ụlọ na. Ịma kemgbe m bara amị ọ nọ na Sambisa ebe a ka eji ala m. Nna-adị biko ndụ baziri m uru na biko mele ma gị nọkwanụ nwaanyị m loke ma ọ nọkwana ahụ m anya lekwanụ ma ma emekwanụ ya dịkwana ime mụkwanụ ụmụ anyị niile nnọọ ka anyị ha nnọọ si nnọọ vileji anyị bịa nnọọ chicha nnọọ eticha anyị niile ebe a nnọọ onye ọbụla agwụla ọzọ naanị m ka ọ fọrọ. Nna ekwu biko ịchọ gị gara m ije ya aka ịhụrụ maka ọrụ ka mụ arụ ujole ma ga arụ private security ndị nche nna gị etisefụ ọ kara ha mmotu bata anọfele nụ ihe kwasịrị nọ na lenu agwara nga agwa dịra taịmụ ama ndị agbagbole mmadụ ime ebe anyị baga agwa gị sị na ndị na ha jikere hia na ka anyị kpọda agwọdọ ọrụkwanụ ndị na-efe efe si n'elu tọọ bọmbụ tugbo onye ọbụla gesi anyị gawa atụkwa agwa nọ na draiva anyị ma nnọọ ihe ọnya ga nnọọ amada dị nnọọ onye ọbụla kara ala mmụọ n'ụjọ iwe ọnya nya ọtọga m mba biko let me be a soldier of Jesus Christ biko ma wọrọ achọm iwe ọnya mi Chineke ma alụọ m enwekwana ọgụ karịrị ọgụ alụga wute mmehie emaghị alụwa ka ha lụcha ka ha nụwa agarozi eluigwe enwezie ka a ga-alụ biko nna ekwu biko mekwere n'ime eghere le n'ebe ị nọ na gị nwere hụgadị ihe ahụ ga-ahịa ya ọkwa na eji ezigbo ivu ihe mbụ nga nọ nwedị ihe na ya n'ime ọ ka dị mma ya na m jiri wọta gọn sef ntamatịghị ya ntego na kemikal onye ọjọọ bịa mgba ya gbege ha n'anya anya akpọọ ya ke m bụrụ na ihe m na-amisha n'ọdị ya mgbe ụfọdụ mgbe ọ naghị agba ya kwa na-eche hapụ m ala ọmụ akpajukwu m ala ọ kama na m la na ndụ kara na-ebulatara m na akpati gbadiwe ndụ adịghị abụọ m chere next transfer but otele gwara m ya na biko keme mbara m ya peacekeeping sef agabeghị m mbụ peacekeeping na oweso na ihe arụ ga m gakwanụ alis m gaka eyi ya na nwetakwana ego ebe a nwetakwana experience ọzụmụ mbatara amị asef ebe ịlụsara Boko Haram ọ naanị ha ka m ga na-enwe mmekọ wit ị ga-alụkwa nga ugbo a meyipụga akwa ihe niile mmipụga akwa na mere ya anụ ujuole m hapụga m alawa biko mala na udo mala na ndụ echọghị ịnwa m nwa chere m ga-achọ cherezie mbụ ụnụ rụwazie onye nwaanyị dị unu lụwa no ọgụ awụ ihe ọwụ ọnụ ka eji ala ọgụ ugbo ọwụ ma ihe aka mana agaghị eweta ya ga-eji meri ihe a merie ya once and for all. By the way, ndị asef amawo m onye ka ike na ọwụ na na-ewege m iwe mgbe ya hapụrụ ndị ga na-alụsọ ọgụ otu m dịra m sa ya na-ediga m ebe ndị Fulani hasmen na-anọ mụa ga-agala ọgụ ebe ahụ ịghọtara eburu ndị isi ebe kpọga ha ebe vileji anyị dị ha ga-ewuru ụmụnne anyị na-ejighị egbe na-ejighị katapọtụ gbarie ha
onye ụlọ difendị obodo ka ya na ndị ugwu bịa lụsọrọ ụmụnne ha ọgụ ha ma otu a ga-esi ha sọrọ ụmụnne ha asụ ụmụnne ha tụsasị egbe ọwụ kpọrọ m gị kpata m egbe ndị a na-agbagbusi anya nwa ụnụ akpọ ndị ka ụnụ akpọga ha ebe ndị ka na-enwe ọgụ anyị lụga ha werezi ndị ka na-eji amụ karat mụ arụju ole babaye